that in the history of the Igbos, there is not a title for kings. It is not a title for chiefs. Traditionally, the Igbos did not have kings and chiefs. Any Igbo person that tells you that in the history of the Igbos, there have been kings and chiefs is lying to you. The Igbos assimilated the tradition of kings and chiefs from their neighbors, originally from the Gala people and the Bini people. Then, going forward, when the British came to Nigeria, they did not see kings among the Igbos. You want to verify this from older sources. Go to Chinua Achebe's Things Fall Apart, Error of God. For even the chiefs of Ghana do not parade themselves as kings. The traditional leaders of Ghana do not parade themselves as king. They call themselves chiefs. So who are you, a foreigner, to come to somebody's land to be parading yourself as king? Secondly, there are similar leadership of Ghanaians living in other countries. We have, they can have a president of Ghanaians living in Ontario. Acclaim yourself a king. We don't even recognize you as a king because you are making life unbearable for the rest Nigerians living in Ghana, not be only Igbo, they Ghana. These Ghanaians are frowning at it. They say they no want. They don't want. Get out. Get out now. It is not hard. They no pour water for mouth so they talk calm. People are going to the streets protesting Igbo must go. People are going to the streets protesting. People are filing petitions. And you build a throne in another man's kingdom, calling yourself a king. Now get mind though. And tribes alone, which is okay by me, since that's what they want to do. We cannot stop any group of people or people from meeting themselves. That is not against the law. But this speaks more about the level of division in Nigeria. I don't think there is any country in the world more divided than Nigeria. Nothing comes close, ladies and gentlemen. They are either divided by tribal lines or by their politics or by religion, and they are divided. Yeah, dalono. For na ife gbasaro ndị bae na ihe na ahịa na Ghana. I for one night nwoke nke na-achọ ịrụ Igbo Kingdom na Ghana, ebe ya na president ndị Ghana nọ. Ọ dịka ya sị na ife a na-ekwu adịghị ekozi achịcha, ọ bụrụ otu aka ọ dị. Mana nke bụ eziokwu na aka m na-enye nwanne nwoke ndụmọdụ na ọtụtụ ndị be anyị nọ na Ghana. Aka m na-enye unu ndụmọdụ. Nwanna ichie ihe na-etu achọrọ m ịkenye gị ndụmọdụ ka anyị rapụgodu nnọọ ịpọchu shadow. Ka anyị rapụ na-apọchu shadow. Enwere the real substance, enwere the real subjects. Biko ego amara over. I nwere ike iji anataba anyị ebe a. Ka anyị were ya dozie a lot of places. Enwere ọtụtụ ọfịa, enwere ọtụtụ ebe anyị edozi n'ala Igbo. Maka mbịara ada abụ eze n'obodo onye ọzọ. Ono for ife na-apọsị ụmụazị Ghana n'ọnụ, a whole lot of things, ma ndị nọzi nkịtị, ma ndị na-achọ opportunity to get at ndị ife na-agara ọfụma. Maka our success na-ebute oke anya. Ọ na-ebute anya ukwu many places. Ife dị mma na-eweta anya ukwu. Let's be careful. Onye a na-achọ na-ezo ezo. Ka anyị ghara dị na-eme ife na-eko achịcha, ife na-eweta negative energy. Ọ dịkwazie ka ya bụsị ndị na-achị efi ogbu mmadụ na-azọgasị ya na mmadụ. Maka ọ dị narrative, ọ dị picture a na-epenti now. Abọstawazie ma ndị na-apị ife ọpịpị ju na Ghana maka ndị be anyị adaghị emeka ihe. Ọtụtụ ụmụazị anyị nọ na-commit a whole lot of things na mba ụwa. Gị na president kpachagoro gị na ya na-abọdị na mma biko ndị be anyị maka esi asọtụ their way out. Ma a na mbịara ada wezere obodo onye ọzọ. Ọ bụrụ na president ameghị allow inweta efe ya na-achọ, ọchịcha rituo ekotuo picture ya. Mgbe eze amụrụ Joseph bịara, ụmụ Israel tara afụfụ. Mgbe eze amụrụ Joseph bịara, uche gị dị ya maka ọ da-adịgide. Mbịara ada weze n'obodo onye ọzọ. Akụrụ ụlọ opụta ụmụnna. Amụrụ m ka be gị dị, amụrụ m ka ya village dị, amụrụ m ma ị nwere chieftaincy title na you are kindred. Ekwesị ka ife abụrụ subject matter. Ekwesị ka a silence okwu a. Enwe ndị be anyị na-eme ọfụma na Ghana, it will affect them. Maka o metụ imi, o metụ anya.
ofu aka rụta mmanụ ozu ọha ọnụ bịa nyụzie okwu a enugo ndị Ghana na-ekwu maka ndị be anyị si agba mbọ their president kwukwuru ya na ndị be anyị dị industrious na ha na-agba mbọ ife anyị fụrụ kịta na-eko achịcha na-ebute ndọrọndọrọ abụrụkwa nke ọma ya maka obodo mgbe ejere ebe ha na-azụ afịa bido kwube against them maka mbọ ha na-agba ife dị mma na-ekwupụrụ ya mana nke fụrụ ndọrọndọrọ batara ya nke a bute ọpụrụ na nke ara ezi dos biko nwanna wepụzi aka na ya o nwere ife ịzọtarụ hapụ ife ị na-eze hapụ maka eze hapụ maka kingdom ka anyị zụtagoro nke be anyị baa n'Igbo o onye nke m fụrụ sị na si biko sekwana ka ndị Igbo na ụmụ nwaanyị Igbo na-agba akwụna na-eme ha obi a na-adị ha mma ya ọ dịka ndị ofe ogiri nọ na Ghana ifo nọ nke onye mba ka ọ na-ekwu na ndị be anyị na-agba akwụna nọ na Ghana ego gị zuru ịkpọpụtasị ụmụazị akpọnata ha n'Igbo ije na geto ebe ụmụazị be anyị na-agba akwụna establish them na Ghana ahụ bidosiarụ ha salon bidosiarụ ha business abụrụ men oriented chọsị ife ha ya alụ mụnwa na ebe a site na amara Chineke kpọnata mmadụ 8 from Libya with almost 9 million 8 point something million naira anyị nwere proofs bịa na my office eme video bido some of them businesses ife ife ihe ejego gị ma ọbara ndị Igbo uru ọ na-anụgo n'ife nwatakịrị a na-ekwu so a chọrọ iji opportunity efuru wee napụsịkwa ma shop ndị be anyị na-azụ afịa indict onye ọbụla abụrụ onye ọjọọ maka selfish aim biko ka uche anyị dị ya enwere ọtụtụ ebe anyị edozi na be anyị enwe ụmụazị be anyị eme mkpọnata ọ bụrụ na ị mara ka m gwa gị nye gị list ndị anyị establish ndị chọrọ ịba uru kama agụụ mere ha plunge into evil ife anyị na-azụ enwere isi ife a ị na-achọ ịrụ ma kingdom to me enwere other things dị profitable ihe nye gị good name non-tarnish name ọ ka nwetakwa updates ka anyị fụkwa na ọ ka na-agakwa ma protest dị iche iche na-aga ọzọ ndị ọjọọ were opportunity hijack ya enwezie some destructions enwelu ọ dị attached to our name nọ mgbe ya chọrọ ịrụ Igbo kingdom na Ghana ebee ka nke a sikwa nke ọ na-ewepụtara ọkwụrụkwa ebee ka nke anyị adịchaba nke anyị na-arịa akụrụkwa nka na diaspora ka uche anyị kpakọ ọrụ onye mara ebe ọ nwere ahụ ọsụ akwa ya ife anyị na-arịa na mba nwere ike anyị dịka Acebit a na-achụgharị anyị ka okeri poison ndị be anyị na-agbagharị ka okeri poison a na-achụgharị anyị ka moto bụ ahịa iwu onye na-eme ife ọjọọ ya wepụ aka na ya let us represent ndị Igbo well ndị Igbo well ome mma na mmasị ana ome njọ na njọ so ana a sị ka nye ndụmọdụ n'efe a ka na-aganụ ka uche anyị dị ya aha m brọda Paul Chigbo zisa n'ihe onyonyo a ka emesịa nụ